Hey! Ụmụnne m ihe nna anụ n'ụtụtụ a karịa m nwaanyị be anyị ọ nọ na mba United Kingdom ọ si kedu ihe ọ ga-eme nwa ya nwoke sọsọ ofu nwa ọ mụrụ na-emezi ka nwaanyị ọ si na nwa dị 16 years so o wee na-eni ya anya wee si ya nwa ma afụ na okwenụ ma ọyị gị nwaanyị ịmago fachọ ka ọ nụọ nwaanyị n'oge maka onwe onye achọ ka alata konuko onye ka fa na-abọghị ịba ka o bido nụba onye ahụ ịma ihe nwa osi o nwere interest ebe ụmụ nwaanyị nọ ịma ihe ọ na-emezi obido na-eke ekike nwaanyị ịmago na-eme ka ọ na-esheki ukwu ịmago nụ ndị a nya nwoke na-abụ nwaanyị ịghọtago ịma na a na-ebunye fa nnukwu ike n'obodo oyibo sifa ihe sofa ka fa ga-aghọ na fa nwee right ịbụ ihe asịsị bụ o nwee nwoke ndị na-abụ nwaanyị nwee ndị nwaanyị na-abụ nwoke nwee ndị si na fa abụrọ nwoke na fa abụrọ nwaanyị na fa kwụ n'etiti so nke so gị bụ ọmụmụ ya wee na-ebe ụmụnne kedu ihe ọ ga-eme a sịkwa m ya kpọna gị ya ụlọ maọbụ ya mara ihe ọ ga-aghọrọ ya o nwere ihe o ji alata nwa o nwere ihe o ji alata ụmụnne kedu ihe ọ ga-eme biko na onye pụta ụtụtụ ya kpee ekpele isi na ọ bịakwala gị na ihe ị ga-eme ọ bịala gị o nwere ihe ị ga-eme nkwe na ọ bụrụ gị o nwekwa ihe ị ga-emenwu ụmụnne onye ọbụla kpee ekpele si ihe dị nje abịa n'alia n'afa Jesu ise ụmụnne m ihe nna anụ n'ụtụtụ a karịa m nwaanyị be anyị ọ nọ na mba United Kingdom ọ si kedu ihe ọ ga-eme nwa ya nwoke sọsọ ofu nwa ọ mụrụ na-emezi ka nwaanyị ọ si na nwa dị 16 years so o wee na-eni ya anya wee si ya nwa ma afụ na okwenụ ma ọyị gị nwaanyị ịmago fachọ ka ọ nụọ nwaanyị n'oge maka onwe onye achọ ka alata konuko onye ka fa na-abọghị ịba ka o bido nụba onye ahụ ịma ihe nwa osi o nwere interest ebe ụmụ nwaanyị nọ ịma ihe ọ na-emezi obido na-eke ekike nwaanyị ịmago na-eme ka ọ na-esheki ukwu ịmago nụ ndị a nya nwoke na-abụ nwaanyị ịghọtago ịma na a na-ebunye fa nnukwu ike n'obodo oyibo sifa ihe sofa ka fa ga-aghọ na fa nwee right ịbụ ihe asịsị bụ o nwee nwoke ndị na-abụ nwaanyị nwee ndị nwaanyị na-abụ nwoke nwee ndị si na fa abụrọ nwoke na fa abụrọ nwaanyị na fa kwụ n'etiti so nke so gị bụ ọmụmụ ya wee na-ebe ụmụnne kedu ihe ọ ga-eme a sịkwa m ya kpọna gị ya ụlọ maọbụ ya mara ihe ọ ga-aghọrọ ya o nwere ihe o ji alata nwa o nwere ihe o ji alata ụmụnne kedu ihe ọ ga-eme biko na onye pụta ụtụtụ ya kpee ekpele isi na ọ bịakwala gị na ihe ị ga-eme ọ bịala gị o nwere ihe ị ga-eme nkwe na ọ bụrụ gị o nwekwa ihe ị ga-emenwu ụmụnne onye ọbụla kpee ekpele si ihe dị nje abịa n'alia n'afa Jesu ise